Agwachasị dibia mara gị jelụwa dibia ịbịa na nka dibia eju ịbịa na izu ọbịa dibia eju ịbịa na ekwuru ọbịa dibia eju ị na-achị back to omenala na ọdịnala Igbo awụrụgo dibia Nmiri Eweilo Okalakwu kọwara anyị ihe wụ dibia kọwara iji akọwara anyị ihe wụ dibia eso onye ahụ na-ego onye ọwụda emere dọ dibia mara onye ahụ ọwụ na mmadụ lọọ nlọ lọta nlọ ebe ọ gara na skuul ọ na-achịrị back to school ya na village nọ dibia ọwụ na mmadụ lọọ nlọ lọta nlọ ebe ọ gbakọ na ha chikwara back to boy nọ dibia ịdụ ka moto enweghị ọkụ n'ime abalị ịdụ ka moto enweghị breki n'etiti express okenye niile nọ n'Igboagharịa m ndị okenye nọ n'Igboagharịa m ọkwa okenye 19 something ka enwere okenye 18 something n'ebe ahụ ọkwa okenye 19 something ọkwa ụdị okenye ndị anyị nwere n'ọzọ ụbụrụ kwa ụdị okenye ndị anyị nwere na Nnewi kwa ụdị okenye ndị a na-eje ụka ndị British zụrụ anyị ga-akọrọ gị nwa obere ife ọma things fall apart na anụ maka the history of things fall apart otu akịta ndị ụwa si na-agbarikọ Iran ka esi gbarikọ ndị nna nna anyị ha mgbe ahụ ịbịa na ala Igbo efu na enwere a lot of places mbuze na-agba no history na repeat mbuze na-agba ya ife atụrụ ebe ahụ mgbe ahụ ije na Japan ije na anụ maka Hiroshima mana ịmaghị nke atụrụ be anyị na-agba mbuze mana Anedo na-agba mbuze mana Ekwulọbịa mana Oko mana many places mana na Nka mana Agụrụ mana Igboagharịa ma ị naghị apụcha mbuze niile ahụ dịrị ọ ihe agbara agba dị ya ọ iwe nnụrụ ebe ahụ that time things fall apart so those people ị na-akpọ okenye na paji ụjọ were to pawa ụmụazị den enweghị ike ịkọrọ go a lot of things ha dịrị ọtụtụ ife ọ na ị na-awa ọjị in the name of Chukwu Okike Abịama or the name of anything or just copy from in the name of Jesus. So those people ị na-akpọ okenye gbaziri nkịtị gị na-ekwu enye ha microphone ka emee interview ya ga-agba ọsọ gọnaha gị ọkwa okenye ọ dị nke Pete Edochie kedu ọdị okenye nọ n'Igboagharịa m nọ ya nwere ike ịkọrọ gị ọzọ ụbụrụ a na-akpọ owo na nwere ifo test by moonlight ị ga na-anụ maka history akpụ gbachie akpụ agbajie gbaghe ife nọ n'ime akpụ ọ test by moonlight mana ọzọ ụbụrụ a na-akpọ ebe eji akpụ were mara ịbịa na mmụọ niile nọ n'ala Igbo ị ga-afụgasị akpụ ebe ahụ all the children of the same ancestors a nwere the origin ebe a si wee migrate and ọ na-eche ma the history emere eji akpọ ọzọ ụbụrụ a na-akpụ o nwere mmiri dị ebe ahụ akpụ ahụ eji osisi ejiri ụgbọ mmiri ka ọ mana after I cross chara dati mmiri ahụ afụ na osisi ahụ ka nọ ndụ akụọ ya ebe ahụ ọwụla akpụ they lived there centuries before na migrate zi n'enu anagasị na migrate gasị na ala Igbo ndị ọzọ onye jewe ovulu akpụ ihe nwere udo onye jewe owere akpụ sụye di ya so akpụ dị na village anyị ga-egosi na anyị bụ n'ụzọ akpụ nọ na village na-egosi ndị tọrọ
owo na akpụ nọ na village unu akpụ nọ na mmụọ bụ unu obele akpụ ị mara date na mgbe unu ji were je na nke ọzọ tọrọ unu jee na akpụ nọ n'ude akụrụ abụọ ha even ancient one of the oldest one of the biggest enweghị nke ka ya enweghị akpụ na-ama ya aka n'ihu that area o gosiri na ndị ahụ na ebe ahụ tete before others bịa ịfụrụ ya na ọzọ ụbụrụ wa na-akpọ ndị niile nwere akpụ n'elu ụwa nwee ike na-eje pilgrimage na ọzọ ụbụrụ ibe niile ahụ ji na-egbu ma ebiri ma mkpi ma ọkụkọ ma ibe niile na-eme yahoo yahoo it will fall. Mana the first missionaries bịara bụ na ọzọ ụbụrụ ka ebu ụzọ kọnka ndị n'ebe ahụ amam ihe nyere ha rie richareten nabata Christianity jebezie ụka were ife eji were mara ha wụọ n'ala things fall apart. Ihe na-akọrọ ụmụazị ịkara ibido n'ụlọ na-akọrọ ya ụmụ bụ ụlọ mana ijere gara kọ ya lot of people bakọrị bụ ụmụ eze nwaanyị sọbara ịbakọ fọm otu werezie na-eme ihe anyị na-eme na ka nkọrọ gị maka ịlọ nlọ owo na ịlọ nlọ nweta onwe gị ebe na-agba boy o gosiri na those people they are thinking about you and they are talking about you, they are remembering you. Ọwụrụ na ịlọ nlọ nweta oge ebe na-aga primary school gaa cheke ndị primary school ga nwere otu na WhatsApp bari ha na-ekwu maka gị, they are talking good about you, they need you. Most of people now no na secondary school group gị na WhatsApp or primary school group gị na WhatsApp or university group gị na WhatsApp. So people talk about people. Ọwụ na ịlọta nlọ ịfụ mmadụ eji mebi enyi gị nwoke ma family member ma anybody ọbịa na nlọ gị ahụ okwu ha okwu ọdọrọ silent ife o gosiri na ọ nọ and he think about you, he remembered you. Ịlụ ọlụ ka a na-agwa gị okwu mana ị chọghị ige ntị. O nwere ibe na-achọ ime na your life, so you have to go, you have to jụọ ese na a na-agwa gị okwu na nlọ ikweghị ege ntị, something na-achọ ime here. Ịlụkwa na nlọ ka a na-amakụ gị amakụ. They care for you and they protect you, they are guiding you. If you look na nlọ onye ahụ na-achị gị ọchị na nlọ enyi gị nwoke ma ọ enyi laikere ma ọ na-achị ọchị na nlọ, it's okay, he's remembered you and it's okay for him. Ebe ọ na ọ dị okay. So edisivuzi na ụmụazị nwanne mmadụ ibe nọmba gị anyị na-eti ekwesịrị ịma gị tax ị na-akwụ ihe a na gọọmenti because ihe ahụ your business, iwe businessman ị na-ịsa na a lot of ụmụazị Igbo isi. Ndị dibịa niile pụtara na social media na-eti nọmba gbawafa onye ohi ka ụnụ ndị ohi. Ife ị na-eme kwesịrị ikwesịrị iti nọmba ka a na-akpọ gị. Afọ dị mma na-ele onwe ife onye na-eme ka ekweji akpọ ya. Unu ezukọrọcha gị a lot of ụmụazị by convert ya to nonsense. One day your teaching enweghị ebe o jere or pass the anything. Enweghị anything your teaching ohi ka izuru ụmụazị by adịghị nyere ha wojos okwu ọnụ. Ọ ihe kwuru ekwu ka eji achị ụwa. Ọ ihe edere ede. Ọ na enwere ihe iwu ifuru were soyi nka. Ọ ihe o kwuru n'ọnụ ka o ji wuru ife ọwụ. Ifuru Chinua Achebe. Ọ ihe o kwuru n'ọnụ ka o ji wuru ife ọwụ. Ifere ọtọ people owu ife. Ọ ife ha kwuru ekwu ka ji wuru ife ha wụ. Mana ndị Igbo anaghị like ime something. Ma mụ nwa na onwe m self, look at akwụkwọ niile chere m ihe. Ana m eche ka mmadụ meere m.
ma onye ji akọrọ m nonsense ana m eche ka mmadụ mere m ihe akwụkwọ niile anọghị ya na-eche m ana m eche ka mmadụ mere m ihe mana ọ bụ na ọnwụghị ihe mmadụ ga-emere nnọọ mụnwa ga-eme ọnwụghị ibe kwuru n'ọnụ ka eji achị ụwa unu niile na-abịa report my page unu niile na-abịa report my page unu ga-anụcha ụda ya mana orie mana afọ mana nkwọ mana eke ndị ọ ga na-eme unu ọ ga-emekata unu ebe unu akwụsị iteke law onto una hands ife na-emewe ife mmụọ ọ bụla ife dibịa adị mmụọ na-emere na-apịagbu dibịa ọ na-apịagbu eze mmụọ ọ na-egbu eze nwaanyị ọ na-apịagbu onye ọbụla so unu na-report my page ma unu nwawu ndị otu eze nwaanyị sọbarị anyị Igbo ja na-ene n'ụnụ unu niile wụcha ndị jere bakọ iche otu dị iche iche unu ọ ga-evu n'ikwe unu agaghị ebu adụ na aha edizina ọwụ ife nzo ka adị omenala Igbo wo ifụrụ anyanwụ ha na-acha anyị ifụrụ anyanwụ ha na-acha na be anyị onye nwewe eze n'enu ije ama mbụ izi igwe ka ọfọ ghara igbu gị onweghị onye ji ọfọ iburu na-emewe ife nzuzo onweghị onye mfụrụ na-eme omenala na ọdịnala Igbo because ibe unu kwuru n'ọnụ unu wụ ndị soro okwu ọnụ m eso na omume m onwedịghị onye dị onweghị onye nọ dị ya ọwụghị omenala ka unu na-eme unu na-ezu ohi 419 format Nmiri Eweilo Okalakwu ọwụ na o nwere ife mara gị kaghị iti nọmba gị ịkara ị na-eje n'obodo na-agwọ ndị mmadụ ọrịa ị na-ndị tụtụrụ amụ kụọ na mkpume nọrọ na ana na egbegharị ya bụ na-ahọrọ ndị mmadụ na obere nwa dịka gị ịtọ ọnụ ọnụ onwe gote agadi nwoke ịkpa nzu ime nke a mee nke a ịkpụọ isi vuo dada mee nke a mee nke a o meghị ibe ị naghị eme 419 nke that is iwu nnukwute onye 419 afụrụ anya with over 500 or 5,000 ndị otu eze nwaanyị sọbarị fa nọ ebe niile gbasaa ka virus na-egwusowa ya onweghị onye na-ekwu eziokwu n'ime ha onweghị onye na-ekwu eziokwu n'ime ọnụ ebe ụnụ na-achọwa ego ndị mmadụ ibe niile akịta anyị na-akọwa otu iji ese pozishọn ndị mmadụ ka a nwee ike ibute ego otu a ga-ese pozishọn ndị mmadụ ka a nwee ike ịma afọ osisi niile nọ n'ala Igbo afọ ụzọ otu a ga-esi develop ala Igbo onweghị otu ị ga-esi pozishọn onye ọbụla ka ebute ego ndị ọcha ka e nwee ike ibute second hand car ndị ọcha ka e nwee ike ibute second hand cloth second hand shoe ọ dịsị feketez ndị ọcha ya uzuchere ka e nwee ike ibubata ya n'ala Igbo ọ dị omenala ị na-eme ndị na-achọ ego oyibe omenala Igbo awụghị enweghị ego oyibe bara achụ unu enweghị ike stand unu ndị soro okwu ọnụ m eso na omume m ọ ihe unu na-eme mere n'ihu kwa mpete n'azụ anyanwụ eze n'enu ibe ọwụ na ị na-eme gị gosi ya ibe ọwụ na ị ga-ezonahụ ya anyanwụ onweghị ife ọwụ nobody is not recognized ihe niile unu na-ezochi isi so omenala Igbo ka unu na-eme anyanwụ ga na-eti ya unu n'orie na afọ na nkwọ na eke ị ga-ama mbụ izi igwe ka ọfọ ghara igbu gị ife ọwụ na ị na-eme mee ya opu na emere ya na nzuzo unu na-ezogharị unu mee ife ọjọọ unu na-egwu wayo na-eme yahoo unu mechaa unu apụta ahụrụ ya ndị mmadụ opun anyanwụ na-ewe unu atụọ m unu n'anyanwụ n'orie na afọ na nkwọ na eke chai unu na-alụ ana onweghị okenye nọ na-egbegharị ya m because ọwụ na okenye nọ na-egbegharị ya m ha akọlụ ọgụ na ọda onweghị okenye nọ dị ya ọwụ na okenye nọ since I know you never do give away na jụụ na ma akaụntụ nọmba m na because of ụlọ niile na-eje ụlọ niile ji fekinens apụtaghị ya na-agba m mgba fekin dibias were ezigbote ya nne m pụta ịpụta gị egbu amụ mgbe na ekwuo ibe ka a mara nwa be onye dị otu a na-achara eji nwa be onye dị otu a ka a mara ka nlikwudeti onye ahụ wute eziokwu eziokwu ka m ji erikwudeti onye ọbụla
and ndị isi adịghị mma na-asị na isi adịghị m mma ka nwee ike hide, you know. Mana onweghị onye kwunwere eziokwu, onweghị onye eziokwu dị n'aka. Ndị dibịa niile anyị pụrụ ebe ahụ otu ka ha nọ na ya, onweghị eziokwu ha nwere ike ikwu. At the end of it, ha na-achọ ego ndị ọcha. Inwe anwa chọ ịhụ otu ndị ịchọ isetere ndị dibịa ọgụ were ego setie sọngwu ya. These people ahụhụ dibịa chanụ n'ụzọ ụrụ ndị na-achọ ego, ndị chere were ego ka ụrụ na-achọ. Ụnụ amaghị omenala na ọdịnala Igbo. Igbo ụrụ na-emewe omenala na ọdịnala ndị 419 ndị dibịa. Yes, onye ọwara na-akpọ Chukwuma sọrọ udo, Chukwuma sọrọ udo, Chukwuma sọrọ udo. Chukwuma sọrọ udo ahụ ka ụnụ were ezigbote onye omenala, because udo be nna ya o restọrọ ya dobe ya udo eke bebe, udo eke obi na-agụ, mmụọ na-ekuru agụ nwa. Ọ mmụọ be Chukwuma sọrọ udo. Udo eke obi na-agụ, mmụọ na-ekuru agụ nwa, mmụọ na-ebe agụ mvọ. So ọ ka ụnụ were ezigbo onye omenala jide mmụọ nọ be nna ya restọ ya dokwa ya ọfụma, mmụọ nwere ikoro. Atụọ ike ikoro isi ọfịa kịta eje n'udobe Chukwuma sọrọ udo ebe a ka ikoro dụ, akụọ ya gbogboga ebe na-esi ya ezuo. Yes, onye ahụ ka ụnụ were ezigbo onye omenala. Ọ bụrụ na onye ahụ anọghị God Igboagha makara ị na-esi du ya kwa ebe a egbuo ụkwara tụfịa akwa emekata ibe ahụ ndị ọwụ na-agba ọsọ na Igboagha m awụghị fụ omenala. Enwere ndị ụka, enwere ndị Igboagha m na-eje ụka. Inwe anwa mee ha interview. Akwa Chukwuma sọrọ udo mere na Nmiri Eweilo Okalakwu na kpọrọ ndị otu Igbo eze nwaanyị sọbara ya ebido vukọrọ ifefe niile zo, ife niile na-eshi ishi, ife niile na-adọghị mma bazoro ya ezo. Iweta onye ọsị ha ezo lete n'ihi a na-eme omenala. Onye na-achọ ọdụ ọzọ ka ọ na-eme omenala. Onye je onweghị omenala ụnụ na-eme, ụnụ na-achọ ihe ụnụ na-eri. Onweghị omenala ụnụ na-eme. This onye ala man does that again. Gas all bright chidi ade. Onye be ka ewu anụ ọfịa. Onye be ka ewu iwe ezigbote anụ ọfịa. Ịmaghị ive. Je ka dibia gba lacha nwunye ga ogbe igoso go je na kpọrọ daba. Anụ ọfịa dibia na ala nwunye. Idiot. Ka mfundo anọluo Kingsley Chidozie. Iwo nwanne Ugochukwu anọluo nwanne. Iwo nwanne fine boy. Ngune. But Soludo is calling you a herbalist. Na iwo nwa Chief Isaac anọluo nwanne m nwoke. Chineke. Ọ Chinedu ka ewo ka obi naanị. Kedu onye nke ewo ahụ? Chigozie ife nkwe. Hapụ ụmụ a lot of ndị Igbo ọkụ ị na-enebi ichere ha nwere sense be nwekweghị sense. Just ha njemebe dibia kpakọrọchago ụvụrụ ndị a don't know na akwụkwọ nwanjụ ka dibia ji ajụchakọrọ ụvụrụ onye ajụọrọ ya gbe ọ naghị enekpo o chesighị na ama onwe ha amazi no. Yes, Peter ife a na-achọ maka mere gị gọchi mezie ife nkwe. What Nmiri Eweilo said is abomination. God forbid. I was no maka mere gị onye kwupu anyị na okwupụrụ ya. Onye kwupu Chimezie Kenji ọgbaka mere gị. Ị nwere lọkụ na ịka nwere ụvụrụ gị. O nwere ndị vuruchagoro batrị ha enwere uru ibe ị nwere ike igụba ji ahụta na-eme enume a na-ebe agbarakwa jewekwa ebe ahụ eruo nwe batrị acha vurugwa evu dibia. Isaac ife a na-afụ je tradition cap is bigger than your head. Which bucket did you snatch it from?
Salvation Toji Obaka mewere Nmiri Eweilo Okalakwu che na online digo we jide a lot of people deceive ụmụazị niile o deceive wo ụmụazị ji ahụba mgbe ha ji etete n'ụra ha anagwara na mmụọ nọ befe onwezighị onye iji afụ na eze nwaanyị sọbalị maka na every village nwere mmụọ nọ na be ha ebe ha nwere ike ịgbafụ jewara egbe arịa mje na-efe eze nwaanyị sọbalị ọ fụtara na enweghị ogwugwu nọ na village ha ogwugwu nne nwaanyị so ndị amaghị ife ebe akwa na-akpọ okwu ụnụ ndị amaghị ife onye na-amaghị ife a na-akpọ ọkwa afawo ndị na-amaghị ife ọwụ na omeghe mmụọ nwaanyị nọ na village ụnụ a na-akpọ ogwugwu emere mmụọ nwaanyị nọ be anyị a na-akpọ haba so ndị niile a hapụrụ mmụọ nwoke na mmụọ nwaanyị nọ befe je bakọ ya otu eze nwaanyị sọbarị unu ji anazikwe nga unu si bịa ka unu ji awụzi ndị Igbo arịa m efiorogokwe batarị ụnụ no mekwatarizm and unu ga-awa ọgbụ aghara na village unu ga-awa ọdụ iche na village unu ga-awụ virus batara na village because unu ji eji mentality eze nwaanyị sọbarị bata na village lala onye ọwụna laa ma nwunye mmadụ na eze mmụọ ego hustle for Germany na kama nje eri ego ọjọọ na ọka mgba na njere ji aka m lụchara $1 ma $2 jee zuru m nnatakwa because ụna ekweghị emezi ụna greeting from Amsterdam ụbadike eziko ọmaka mere gị nwanne mmadụ ọmaka mere gị na Amsterdam I think Nmiri Eweilo is somehow confessing his sin. Na ọ ga-confess because the people ọ na-akọla ego amatabago ife ha ga na-ajụ ya select questions and ọ ga-like ka o were live video ahụ o mere wee saa a lot of questions of which ọ na-contradict onwe ya mmụọ asịsa ka ọ na-asa yes asịsa ka ọ na-asa because a lot of people would be victims of those things. You ndị akpọrọ onwe bụ eze nwaanyị Allen tichara one room ije ebe Allen tichara one room na public yard gas